Igbo m ji eme ọnụ mma nuo echefukwala na aha mbụ Maazị Sugarman, onye na-ewetara unu ilulu Igbo na Facebook page anyị bụ Sugar Family. Titụrụ anyị aka n'akara mgbasa ozi, ọkwa na o nwere ihe chọrọ ka anyị kwuo, detụrụ anya n'akara edemede ozi, anyị ga-etule ya ma kpọpụtakwa ha gị kelee gị. So n'ụbọchị taa bụ Nọvemba 30th 2023. onye mụ na-enọkwanụ bụ lọlọ m dịka anyị si eme ya n'oge niile bụ Robota. Lọlọ, ngwa kelee ndị Igbo. Igbo ndị ọma, ndewonu. Igbo ndị ọma, ndewonu. Ilulu anyị ji bịa n'ụbọchị taa bụ ilulu nke na-asị Ebule Laa Azu Ọbịa Ọgụ. Ebule Laa Azu Ọbịa Ọgụ. Can you try that? Ebule Laa Azu Ọbịa Ọgụ. Ọbịa Ọgụ. Ebule. Ebule Laa Azu Laa Azu Ọbịa Ọgụ. Ọbịa Ọgụ. Translation: a ram retreats before attacking an enemy. Most of us who have seen a ram fight, it shows that a ram always retreats before it comes to fight. And the meaning says, you should always take time to assess a situation before jumping into conclusion or jumping in to fight. Always take time to assess a situation or any problem at hand before jumping into conclusion.